Bishop ụka Anglican na Ihiala Diocese, Right Reverend Ọkammụta Israel Okoye etugo Gọvanọ Chukwuma Soludo n'ụdị akparamagwa nakwa otu o si agbaso ịlụ ọlụ na Anambra steeti na-abụghị onye na-enye mkpesa kata mana ọ gbadoro anya imegharị ma dozie steeti a. Onye ọrụ anyị Joseph Egbeọcha wetere ozi a site na Ihiala. Bishop Okoye onye kwuru okwu ahụ na-agba nke atọ nke sinọdụ nke anọ ya bụ Diocese nke mere n'ụlọ ụka Anglican St. Thomas Aquinas dị n'Uli kọwara ya bụ ihe gọvanọ mere dịka ihe na-egosi nkwadebe ọ dị maka ọlụ ya. O kwuru na ezigbo agụmakwụkwọ bụ nakwa ihe eji esonye ya ka ịchịkọba ụlọ ọrụ dị iche iche dị na Naịjirịa. O kwukwara na gọvanọ Soludo bụ onye azụgoro nke ọma ihe ndị dị na steeti a. Ya bụ onye Bishop Anglican kọwara na ọchịchị Soludo abanyego na amụma dị iche iche hụ na ewere nsogbu na-eche steeti ebe wee kwuo na ya bụ ọchịchị na-agapụtakwa ezi ụzọ. O nwekwara nkwa na ọ ga na-ekpe n'ekpere iji wee kwụ na steeti na-akawanye mma. Dịka o si dị, Bishop bụkwa onye minista na-ahụ maka ikpe na aha ụlọ ọrụ ya wee lụọ ezigbo ọrụ maka Nigeria. N'agbanyeghị, Bishop Okoye onye bụkwa onye ọkammụta nke sayensị kwuru na ikpe nke Maazị Nnamdi Kalu ga-agbaso na-enweghị igbu oge ọbụla dị na ya. Dịka ya bụ Bishop si kọwaa na mkpopụ ahụ akpụpụrụ onye isi nke IPOB bụ Kanu bụ ihe agaghị etu iwu si wee kwuo, bụkwara nke adịra n'iwu Naịjirịa, wee kwuo na ọ bụ na egeghị ihe ụlọ ikpe nyere ntị, ọ ga-eme ka a na-ahụta obodo anyị bụ Naịjirịa dịka nke iwu adịghachi na ya.